Igbo mụrụ nze mụọ ọzọ, ekene m unu. Mụnwa bụ obere nwaada Chimapụta Nwoye bịara ịgụpụtara unu abụ nke Maazị Obi Nwoye dere. Isiokwu ya bụ ihe mere be anyị. Amụbeghị m mgbe ihe a mere. A tụrụ ogbunigwe jajaja. Ozi ọma bụ naanị ụda egbe. Obodo kpọdoro isi n'ala. Ọha dum kwapụrụ kwaba n'ọhịa. Agụụ rikpọrọ mmadụ ka agụ. Elezie m onyonyo esetara. Anya m zogidere mmiri mekpọọ. Zakpuru isi, zakpuru ntị, zakpuru afọ, zakpuru ụkwụ. Ụmụaka, onyinyo ndị mmụọ. Abụọ otikakpụ, abụọ oke. Ire yọrọ si letụ ya nnu. Anya mmadụ hụrụ ntị ya. Ka ọ dị n'ọgbọ ọzọ.